Otu ike Jerusalem Foundation nke Umuawulu apagidego na amụma nyocha nakwa echikọbara ndị mmadụ ọgwụgwọ maka anya ha na efu ma bụkwazị nnọọ nke dọtara ọtụtụ ndị okenye nakwa ndị dịgasị iche iche nọ na okpuru afọ 40 wee gbagobezie bụ ụmụafọ Umuawulu nakwa ndị dum bigasị ebi n'Umuawulu ka Ngozi Obileri kọtọpụrụ gị etu amụma ahụ si wee gaa. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya wee nyochaa ndị mmadụ anya n'efu, nyegasịa ha ọgwụ ma ndị awara anya ya nakwa ndị enyere ugogbe anya ha ji ahụ ụzọ na-anaghị ha ego ọbụla. N'okwu ya na ya bụ ọgbakọ ka onye ahụ chịkọbara ya bụ mmemme bụ onye wubere Ike Jerusalem Foundation, aha ya bụ Ambassador Henry Okafọ, kọwara na ya nwere mkpebi ime nyocha anya ahụ n'efu na ọtụtụ ihe ndị ọzọ na-emegasịrị ndị be ha, maka na ya chọpụtara na ọtụtụ ndị mmadụ bụ ndị anya na-adịghịzi mma, dịka o si kọwaa na onye enweghị ahụike anaghị enwe aṅụrị ụdị ihe ọbụla sọrọ ka emere ya. Ambassador Okafọ, onye bụ onye otu United Nations Ambassador, kọwara na dịka ọkwa ahụ ndị United Nations nyere ya siri dị, na ya na-aga n'ihu na-enyere ndị ntorobịa aka site n'inye ha ọrụ ọkpụtọrọkpụ ha ga na-arụ, na-enye ndị di ha nwụnarịrị nri, na-enyekwara ndị enweghị nne na nna na ndị onweghị ka ọha ha aka, naanị ka o wee hụ na o bupụlatara ibu arọ na-anyịgbu ha, ma kọwakwa na nwa nkenke oge na oge ebido gaba n'ụlọ ọgwụ ahụike dịgasị iche iche iji wee hụ ndị ahụ adịghị ma nyere ha aka n'ịkwụ ụgwọ ụlọ ọgwụ ha. Kpọkụzie ndị niile Chineke gọziri n'ụdị dị iche iche ka ha were akụnụba ha wee nyere ndị mmadụ Chineke kere aka, ọkasị ndị ụwa na-atụ n'ọnụ. N'okwu nke ha dịgasị iche iche ka ụfọdụ ndị eji okwu ha agba izu na ya bụ obodo bụ Maazị Martin Ekweọzọ na Maazị Chidebele Ọnwa sọtụrụ Chineke maka isite n'aka ya bụ nwa ntorobịa bụ Ambassador Okafọ wee na-emetụgasị ọtụtụ ndị mmadụ aka n'ebe mkpa dị ha n'ahụ, ma kọwakwazie na ọ bụ eziokwu na ya bụ onye bụ nwatakịrị nwa okorobịa, mana ọ hụrụ mkpa ọ dị inyere ndị onweghị ka ọra ha aka, rịọzie Chineke ka ọ gọzie ya n'ụzọ pụrụ iche. Ndị ọzọ kwukwere okwu na ya bụ mmemme gụnyere Maazị Echezona-Eze na Chika Emeka toro nnọọ ya bụ atụmatụ ma nwee aṅụrị pụrụ iche na ha kwudoro udo tọrọ atọ na mmekọrịta nwanne na nwanne na obodo Umuawulu. Ha kpọkụziri ndị ji ego n'obodo dịgasị iche iche ka ha ṅomie nzọmụkwụ nwa ikorobịa iji site na ya wee nyere ọtụtụ ndị mmadụ aka site n'Umuawulu nke dị n'okpuru ọchịchị ime obodo Ọka South. Abụ m Ngozi Obileri.